anọgidezie nụzia na nwanne ya nwoke sizi ebe ọ nọ bịazakwa agazi n'ụlọ nna ya afọ bili o na-agwaghị ya o bulu ngwongwo ya niile paga n'ofuru ọsị m nne ya wee nata wee jụbịa ọsị ya eke ka o si akpọchi akọtọkọ ụlọ dị otu a wee jee Lagos jee nọlụ nya nwadọziala na-akwụghalị na-akwụ ụgwọ ụlọ nwanyị na papịa nwere ụlọ etu ka o si kwue nwanyị na papịa nwere ụlọ n'aka chara dijoko ịghata na ịgbago n'okwube ịgbago ndị mmadụ bataba si ebe ọ nọrọ n'ụlọ dị ọbakwa n'ụlọ na nwanne gị nwoke na-eje akwụ ụgwọ ụlọ nwanyị n'ụlọdụ etu ọ paakị alị gị ihe gị na one room n'ọka mma ọsị m nne ya wee kwalụ wee chighekwa azụ pịa nwanne ya nwoke elekwa ofu a na-anụnwa n'ime ana na-abọ papịa dobere na mgbe eji wee gbalụ na-elesigo ana nya wee gbalụ wee nata wee weli iwe wee sị anya pụzie n'ụlọ papịa nyerie ọsị m nne nwanne ya nwoke agbaghịkwa si na o nwere ebe a na-eje ma nwoke na nwaanyị kedu onye na-enwe ụlọ nwoke na nwaanyị kedu onye na-enwe ụlọ ọsị m nne azọbakwa ụlọ ọnị azọbakwa ya azọba a na-ekwu di na-abịalị ya nya wee nụọ di wee chighetekwe na-asị nwanne nwoke ya pụọ n'ụlọ afọ na papịa si na ọ bụrụ nyanwa mụrụ ya this guy ya ekwe ka ikwe ịmaga ọnụ na ya nọrọ n'ụlọ obido banyere ụmụnna n'ime ịgbagola etu ndị be anyị si eme nna nwaanyị ada enwe ụlọ na be anyị ife ndị be anyị fililo na be nna ya ụlọ nna ya mana ọsọ si aka amụtara andị maka na ọsọ si aka amụta ụlọ afọ bụ right ya so mana ịgbagonu ndị obodo wee bịa tụgharịbasị ọ bụkodo na papịa amụtara nwoke mmadụ wee gbanakwute asị nwoke kedu ife unu ga-eme na ga-achụpụzi achụpụ ebe a dọrọ shọ ma ọnyanwa ma ọ bụrụ nyanwa mana o tili mgbe dike n'ife na o nwere ike ọ bụrụ nyanwa ka esi ewere ụlọ n'inye nwaanyị ama ndị ọzọ hapụzie nwoke gbanakwutere ọ na-akwụgharị gbawali ya mbasef si ya ọ na-achọ ka ama nna ya fuo ọ karalịa mma na nwoke bụ ebe anụnwa nọchite afa nna ya dana ịbịa zọba ụlọ nna ya o ji eme gị na ebe ọ nụgo di ya fokọs ọ na marejie n'ebe afọ ka o nwere oke na-etu ka dis boy si wee gbaga anya aka na lie ife niile nna ya nyelie etu a na ọkwa nyanwa ji aka akụta agbala na ya na-eme ebele ka ya nwee nwanne kọmọn iwere ofu kenye esi a nne ngwa jide ofu ana ka ọ bụrụ ife ijide maka na ekpegide ya wee sị ụmụnna fagwu ya ka onye ofu ana ụmụnna si na-ada enye nwaanyị ana kedu ife o ji ya eme ọsị m ọkwụ otu a maka etu ka fasi nọlasị na papịa anwụọ enye n'obodo oyibo that's it. This boy na-anya everything from A to Z everything n'anya nna ya na-abụ esiri ofu eze aga na nye nwerozi ike ịbabe nna ya na afọ niile na ole kposigo ha etu ka eme mmụ ya si wee ghọọ onye okwu etu a ọ sị m na ife a ji na-ekwu ife a bụ na etu ndị be anyị si etriti nwaanyị jọgburu ude na-esigbo nkakwụ maka na ya bụ nwaanyị afọ agbaghe nye aka were ife niile ya nwere nye stranger na ife nwanne ya nwoke gbadebelu mbọ bụ ije na local gọọmenti jee mee akwụkwọ ụlọ afọ mee everything ife ndị mmadụ na-agwa ya bụ na ọnya nwa mere na ọ bụrụ na o kwelu nna ya chụọ ya na ndụ na ọka adịghị otu na ebe nna ya chụrụ ya na ndụ na ọ bụrụzi n'ọnwụ ka ọ ga-achụ ya ike gwụrụ mfat egesịlụ m akụkọ ikekwụla ọtọgwu m maka na ife ịchọkwanụ bụ ka inwe nwanne yes ife ịchọ bụ ka inwe nwanne mana ịgwa gị eziokwu mbụlụ gị maala ike ka ịgbagolu ka nna m afa nna m si etu afọ jebezie maka na ọ mụtara nwoke ndị ọ mụtara n'obodo oyibo ndị mana afa nwere ike mafa abatana afa ịghọtago maala ike ka ngwulu nna m si etu afọ bikos ajụba m ya sị ọbụna ahapụrụ gị dị ngwulu kedu ife ige ma ọsị m na ya chọrọ ili ele nwesị anọdụrọkwa mma ahụ adaele ngwulu like that ọ bụrụ na ise m nkịta na ị ga-amụta nwa nwoke ị ga-akpọ ọta na ngwulu ka afa nna gị gara iche it's a different case mana ile ngwulu nna gị ọsị m ọ bụkwa nna this guy ya nọrọ na picture ka ifenye aka eme nsị na ụfọdụ na-adọpụta nwa tinye ọsị m na ya chọrọ
na ya chọrọ na etu Chukwu si wee dobe editin ya si otu afọ wee dụrụ si ya na ana Igbo na nwoke na-enwe ngwu na ebe imelu misteki na mama akịrị ma misteki enwere ike ọ bụla etu Chukwu si wee chọpụ ịghọtago bụ mgbe nna gị si na ya bụrụ onye nwa mụrụ nwaanyị na be eju si ya nọrọ ka ọ bụrụ nwanne gị ada ka ịgba ndị ịzọtala oke nna gị ọpụ ịghọta gị nwere ike na-ewe iwo n'iru ndị mmadụ mana na mmụọ nwere ike adịrụ gị hapi o nwere ike bụrụ etu esi wee chọọ ka ọ dị ọpụ ịghọtago so iwo iwotebe na nso ọ bụrụ na ị nụrụ di kịta nso unu na-aba nọrọ na-azị ya mana ịnụ unu di nwanne gị nwoke afa mụtasịgo ụmụaka afa nọchi afa nna gị mana ife ijikọbalụ m ife abụ na ise m na mgbe ụfọdụ na-eme mma mmadụ na-abụli okwu yes nwanne gị nwoke emeterie ọ nọ ewee nye gị odostens o kwesịrị ịda gị obi mana o wegolu maka na ya bụ nwoke na ọ maka ndị Igbo si eme wee na gị ihe a niile n'ike sọsọ ebe ọ na-ewute m bụ na ọ nalụ gị ya n'ike without compensate gị ọ bụgodu na o were ofe a n'afọ nye gị jidezie ụlọ na ana ndị ọzọ but no ọ dị greedy ọ gbapụrụ ajọ bụrụ ezigbo mmadụ mana nna ị nwere choice adị m ewediri ewo na ife m na-ewere iwo bụ omenala tikridolo everything that na nwaanyị enwere se papa ịghọtago kama ọ bụrụ kịta na dis guy ya bịara ayọba gị ka ije mụta nwa ka ọ nọchi afa nna gị mgbe afọ ma ga-abụzi n'ama ndị ọzọ mana as long as na enwere nwoke na around ịbụ ama ndị ọzọ papa ịghọtago jibe onne dibe maka na ife ọ na-ajụ m bụ na ọ sị m na ya chọọ kịta anyị eje wele alụnsị tụọ na ana nna ya afọ o wele ọsọ gbapụ ebe afọ ịjụọ m nsị gị atụni alụnsị o hapụ ya o mere ajọ ife yes ana nna gị yes mana ọ bụrụ na nna gị nọ ndụ na ọ ga-achọkwa onye ga-anọchi ngwuli ya kweyọtago regardless na ọ kasị n'ụka ọ bụ ebe ọbụla ọ fụrụ utu otu ịmụ ya abịghọtago adị m sorry to say this mana ife nna gị kotere ịdụdị lucky na ọsọsọ gị na ofu nwaanyị na-ekwu ke maka ịtọ nụkwa na outside the country dibia God will bless you in one way or the other iji wee compensate gị etu o si wee nye ajọka o meterie ike gwụrụ mana unu eji na ife nkwụ wee judge ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ